For a year and 4 months, I've been sick. For a year and 4 months, I've been sick, Mona. Some of you do not know. My guys on top know, like my commissioners, like Maureen Stone, like some of my colleagues here. But I kept it cool. An unknown sickness. Man, it doesn't stop me from coming to work, to still help you, to still teach you the things you need to know. Last month, 9th of June, I would have been a dead man. I would have by now, I can't forget about me. But God said no. When the pressure became much. Eba no na, angugum not less than 16 pints of blood every month. I put blood, but I still come to work. Emelemo wa gene. Aworo wa emelemo ndojo gene. Kedi hemmel. Adema na tithes. Adema na offering. I'm only but Ifeomamebe, like a voice in the wilderness, doing that job that triggers or disturbs the devil. Zibono, the Maureen Stone, Nujoke, Adanimo, Aputanogwe, Abuanogwe, I think I know that one now. Okay, because today, nobody is going to call me. Next week, you want to today, because keep your time just listening. And so that next week, when you question on any contribution you make, yeah. And when any suggestion you get with it, fine. But today, I won't give chance for any call. Even able to go the landline call. Eji mohela na emeko no mana this program aworo from do kan kona ofondo menana. Tunde negwesi dobia ka ise emie. And I gonna emeku ye to an wedendo. Welcome to tonight's Sharing Life Issues with Ifeomamebe. Bani ano etunu nwere ike na visit prisons. You know, I'm happy na new starter. Ebe state government in our plan how to go decongest the prisons. Bani ano omaka. Bani ano na-eje na some hospitals as you can. Bani ano na-eje, you know, motherless babies home, more emechi. My books are all over by God's grace. And onye ọbụla nọ online, share this video. But in the next 200 years, this video will still sell. Onye ọbụla nọ online, share this video. Okay? Ngwa ka ịzụ afịa. You know. Ka anyị na-eme nke a ka ewepụta afịa ka anyị zụọ afịa ka a chọrọ ịbanye na aka je mara ihe ahịa nyere ofu afịa anyị ji ka anyị zụọ ya biko eji m ohere a na-ayọ unu for sponsorship. Things are turning better for now, so though inwe sponsorship nye na anyị need ya badly. Biko ana m ayọ unu na ebere ka anyị zụọ afịa. Ifeomamebe
na-eme o ife na-eme n'ụwa anyị nọ n'ime ndị mmadụ na-ata afụ o ịmana ụfọdụ ndị mmadụ nọ na nga na-enwere ife ọbụla famili na-enwere onye ọbụla ga-ekwuru ha ọnụ ha kedụzi maka ndị adakpụrụ n'ike na ụdị akwamiko ụfọdụ bụrụkwadụ ndị egburu ebubo na ha dakpụrụ mmadụ ma aka ha dị ọcha mana esogbu n'onwe gị ọ bụrụ na ị bụ onye nọ n'ọnọdụ dị etu a anyị nwere ndị ọka iwu azụrụ ọfụma ga-ekwuru gị ọnụ gị ma zọpụta gị na nsogbu a kedụzi maka ndị nọ n'ụlọ ọgwụ biko ka anyị cheta ndị nọ n'ọnọdụ ndị a ka anyị nyerụfe aka dịka ị na-eme nke a ka Chineke nna dozie gị etu a ka ọ dịkwa ndị enwe nne enwe nna orphanages and motherless babies biko ka anyị kpatara ha ọsọ enyemaka ị nwere ike ịkpọ n'akara ekwentị ndị a izi ozi ka ejere gị ozi a isi wee chọọ kpọọ 07055340561 maọbụ 09166367739 ozi a na-abịara gị site n'aka High Chief Emmanuel Chukwuemeka Nwankwọ Ojiefie Ọgọ n'ụmụ awụlụ Ojiefie Ọgọ n'ụmụ awụlụ ọ ga-adịrị gị na mma arụ ize gị doo. God bless you. Ya na-ekwuta gbasara metụtakwara gị Ojiefie. Okay, biko ọ bụrụ na ị na-aya fibroid or prostate ọ da na onwe ka o si wee dịrị gị ị na-enwe ihe a na-eme mmadụ n'isi ma ọ na inwe goiter, just any serious issue, asthma, just let me know. Aga m eme etu m nwere ike to make sure that you are healed. After nye contact, enwere m the contact. Okay? Alright. Tonight it's exactly 17 minutes after 8. Ihangekwu today is about Ifeomamebe. Today I'm going to discuss about Ifeomamebe. Many of you do not know who Ifeomamebe is and what he is going through or what he has gone through. So tribute is going to be captioned tribute to Ifeomamebe life. Tribute to Ifeomamebe life. Ọlụ a na-alụ ihe ahụ na n'ọka here about 9 years plus. I have done this job for 32 years, going to 33 years, going to 34 now. 33, 1999 check. Mpụtara official. Mụ na ndị otu m. Mana I check ebe mgbe ọlụ ji set 1994. Nwere ọrụ ọzọ nlugo n'ụwa a n'ọbụla ọlụ a. My job is to make sure na ndị mmadụ dị happy. Ọlụ a ka nlụgide wee nụọ nwanyị. Mana you see, it has not been that easy. Enwere a lot of offers not to do this job. Enwere a lot of calls not to do this job. So many people have threatened me not to do this job. But you see, I said, Olua Kangalo. Because noburo mu akporo onwe m n'ọlụ a. Ndị kpọọ m oku a na-eme insist na ọlụ ị ga-alụ. All of a sudden, I have no choice to start it. Anyway, post to m n'ọrụ oyibo nnukwu ebe ahụ I continue with this job. I run go this job n'Owerri, Imo State. I run go this job na Abia State. I run go this job na Ebonyi State, Abakaliki. I was in Lagos. Ndị Redeem kwadosiri ike. I was in Port Harcourt. The first outing I was in Port Harcourt in 1999. I think 11th or 15th of December 1999. Covered by Tempo magazine. Kedu how ọlụ efu onye ihe na-esili ike nyere aka. Gwa ha maka Jesus Christ. Onye si na okwero na Jesus Christ, kere omenala gị, tell us. What we are doing with my colleagues are practical Christianity. Some of my friends who tried to play the other way around,
I refused. They have to go. They started their own. And today, you know, it didn't even last up to 2 years. One of them, but you go there because he had job ego. But it is not the way the heavens structured it for us or for me. MSM here wole anaga. But one thing is sure, I lack nothing. I may not have that money like you think. Doesn't matter. But I see angels often, countless times. They drop messages. I keep doing it. But these people keep on attacking me. They keep saying, you have to stop this work. Some even equally offered me a better job somewhere, what they call a better job. I don't know what this job is doing to them. Amoro mi holo a na-eme na ndụ ha ha ji esi ọnwụ ka akwụsị ọlụ a. Now, let me tell you some of the achievements we have had in this job. In this job, can no less than 10 books. 7 published or so. In these jobs, ka some people from prostitute home, brothel, all through this job. Through this job, they are condemned to death, which some of you know, Ebuka Mbona and some other people, are condemned to death. Today, Ebuka is a married man with a son. Although no one in the Ebuka would have still been there, maybe by now been killed. Wisdom Okeke, the same thing. And those are Chigozehan and those are Botago. Through this job, Eddie Conjes go, I hear Woptago some people, not less than 10 of them from the prisons, account Baha. Through these jobs, Kaini Boogie Henna moderate babies home steady. Through this job, okay, say about some people now from the hospitals. We don't have to mention their names. Only one came earlier. And it was countless people lying out for a while. This job has helped a lot of people, to know their right. Oh, as when I am but I will have to investigate you. How many of your pastors or your DBS has done this? Dibia nwee nsogbu ọ chọba Ifeomamebe. Pastor nwee nsogbu ọ chọba Ifeomamebe. Why do you want me to stop this job? Now, when they found out they cannot stop this job, they started thinking a way to hurt me. I am not the type Neji Jago and all those things. So, but whatever one cannot happen. Ndi akunyere moya. I want to shock you now. For a year and 4 months, I've been sick. For a year and 4 months, I've been sick, Mona. Some of you do not know. My guys on top know, like my commissioners, like Maureen Stone, like some of my colleagues here. But I kept it cool. An unknown sickness. Man, it doesn't stop me from coming to work, to still help you, to still teach you the things you need to know.
Last month, 9th of June, I would have been a dead man. I would have by now, Unaka forgetting about me. But God said no. When the pressure became much. Eba no na, angugum not less than 16 pints of blood every month. Akuyarum blood, but I still come to work. Emelemo wa gene. Aworo wa emelemo ndo ojo gene. Kedi hemmel. Adema na tithes. Adema na offering. I'm only but Ifeomamebe, like a voice in the wilderness, doing that job that triggers or disturbs the devil in his kingdom. Around for her devil. And when nigga I say, look at this guy. They've been there more menana. And not less than 16 pints of blood. More in less than 2 weeks it will disappear. But to God be the glory at the Mondota. Ihe nji agbalịgo okwu a is that na ada ama Onitsha gbara bosi. Ndị Enigwe decide is that to take me so that you know why I left and to be with the Lord, because onandi nso abụrụ ọnwụ. N'obodo oyibo etu a ka esi eme. When you find out na aka gị dị ọcha, you tell the world what you are going through. At the end of it, you might get your succor. Ihe ọzọ nji akọlụ na ihe a ka unu wee nwee enough question on me next week Thursday. Onwekwa onye nwelu something better off to tell me, fine. Because ihe ga-anọ ọnụ ya next week Thursday is to listen to you, to talk to me. Or to tell me na ihe na-eme. So, ọ bụrụ na ị bụ pastor and ihe na-eme dị mma and you feel na ihe na-eme dị mma, gbara m afa ndụ agbara m afa ọnwụ. Jụọ ese gị na-eme ka ndị na-eme ihe a. Or some group of guys maybe ndị ahụ chọrọ ka m kwụsị ọlụ a, ọ ha nwa ndị na-eme ihe a. Ndị mere n'iru kwa mpịtị n'azụ. Ndị o ha gbuo oge soro jee na akwa. My PRO, God bless you. Ọ ma ha kwe. Mana ndị Enigwe ekwego, so they cannot do anything. That's why this program today is tribute to Ifeomamebe life. Nwere ihe mmele unu. Ekele ọlụ eke. I must not do that thing you want me to do. If I want millions, I know how to pick my millions. Enwe nke na-enye m ọṅụ, that man nọ na pit kedu etu m ga-esi gụpụta ya. Ọ ihe m chọdebe n'ụwa. So why do you want to take my life off? Like I said, on the 9th of this last month, I would have been a dead man. It all started with the revelation the heavens showed to me. And one of that revelation before that night came. None like this, none law. One of my wife buying a supermarket. Nkuru nwa m n'aka. Nwa nwanyị ka anyị gote ihe. Now that supermarket anyị na-abanye, the supermarket attendant just saw us. Oga chief, otu aka anyị ji achọ gị, bịa.
nsị amụwa mụ na nwunye m so na nwa nku n'aka. Ọ sị m na iji anyị ụgwọ na enweghị iwere ebe anyị kwụrụ ụgwọ ya. Nsị mụnwa bụ Ifeomamebe mụnwa bụ Ifeomamebe mgbe onezu. Ọ sị m na anyị na CCTV. Lo and behold, I looked at CCTV. Wee fe ebe m na-ewere ihe nwere isi amụrụ m nọ sweet. Ọ sị m na since that time ha na-achọ m. Almost 10 years ago. Obi mgba, kedụzi? I did not. This is a manipulation. Ọ sị m ọga biko na ihe a na-ekwu na mama mpụ ka nchere ka manager pụta. Nọrọ ebe a na-enye mụ na nwunye m anyị na-enye. Nwesị aka mgbe manager ga-apụta nekọta sị m ọga maka nwa iku na aba mgbede bịa. Na manager ga-anọ na mgbede. Ihe sorry. Ihe m chọrọ ịzụ asọzi m ya. Nkuru nwunye m pụọ. Ebe ọzọ m furu onwe m na my father's house na Abakaliki. From there, ebe ọzọ m furu onwe m na my house na ebe m bi n'Ọka here. Ụzọ m kpọchiri akpọchi notice na ndị mmadụ nọ inside my flat. Na-asị kedụzi ndị nọ inside my flat where my door mkpọchiri external dị. And enwere emebiri. Ozugbo na-akpọpie. One of them pia see under. The ebe aka na-akpọ the more you look the less you see. Mfe omipụta ozugbo pio na n'ofu ihe na-adị ebe a n'akụkụ oche si okpuru ebe ahụ adụpụrụ mụ ama na-arụ ya si ebe a pụọ. Nsi oke ebe akụ nsi epibata were ezo mmadụ ori. Before I did a girl sikwa ebe a pụta pio na there nwe chebiri na m ga-enwudo iru ofu onye because ha nọ inside my own room. Ka one of them now put a one tall one on mabudi da nani jidie tibe mkpu my gate man mu man doors or land ya ejidie. Say na one mat na abon inside. The next place in for a moment again inside happens there back a day with the matter. Yebezie back to that supermarket. Lieutenant the supermarket with my wife again. My child was not there. And with my doctor friend, I looted there. Lo and behold, the manager there. Manager Paul Morga, no to get catch up on Sian Nafugo Munun Gata Matata Mata, or Simne Gata. That they have studied me all this while. All the accusation laid against me held no water. Therefore, they decided in their coven, they decided in their own enclave, they decided in their own meeting arena that this man should be set free. Now, all the accusation in Ebubutelo, when that held water, that God is with you. Nihoge mena that noge nyem the soft copy of the they sending a CCTV with the hard copy clean air up. Not getting the hard copy. And that was exactly the man there. No. So no take a cake baby make be man maro. Marom. Chimekwena kanda. N'ihi na abụ m nke gị mgbe okwukwe m na-ada chima agbachina m nkịtị mgbe ụzọ mkpọchiri onye nwe anyị mepere m ọnụ ụzọ ka ọrụ ọma ahụ niile lụrụ n'isi m ghara ibu ihe efu.
All the accusations had their kingdom, none held water. I clean, you wipe away my case file from them, that I'm free. And as this thing is going on, when I had that revelation, I thought in here basara barama bugo. Lo and behold, on the 9th of June, Nkunye ebe 3 ka nje nyoma mere daa. Kunye ka nje nyoma mere daa. Before you know it, I passed out mamele on my phone. I became helpless. So I managed to shift a little. Ebe ọzọ ihe ọzọ mfụrụ again bụ my body got out of my body, my spirit got out of my body. Ihe a na-ekwu soul, spirit and body, it is real. Eziokwu. If ndị nọ in the spiritual realm, ha ga-ama that na this man saw hell. Ihe ọ na-ekwu bụ eziokwu. My spirit, etuns we dinalo can we dinalo. And when they not be astral projection, and when they not be astral traveling. Etuns we dinalo can we dinalo, and you go mamre na my body. I room ni ne crepu go. I come out there, megareze. And I didn't want to wake any person no so. So I lay down there, my spirit left. This now, my spirit left. Piam, 100,000 miles. Or in less than half, quarter seconds. Oga go 100,000 miles. In less than 1 second, Oga go 100,000 miles. A day I go see me 100,000 miles. The next thing full again, 200,000 miles. My soul nay move. Nale. I go see me 200,000 miles. The next one again, 300,000 miles. The next one again, 400,000 miles. Habia Bridge, I may Bagoto Bele Day, 450,000 miles. Biribakwa, 500,000 miles. My soul nale. My soul nale. Ligide Ruo, 800,000 miles. He was on who's again 850,000 miles in less than seconds. 2 men biakoro. Yeah, aburakukiho. 2 men biakoro. Turn one back. Lolomaka, go back. When na badaze from that 850,000 miles, now bata 800,000 miles, nekwa another men kahane fellow maka. Now look what maka mbadaba. Badagide, but na for any of those miles again, may meet men get fellow maka same badaba. Mputana for 600,000 miles. Enwokwande neba na-echem same badaba. Mputana 500,000 miles is the same thing. Ebe meet onye mma
Una 450,000 miles again. I want my ex-girlfriend. Manamuni Anoro and Anare, we are very good friends. Ebo Zombatare again, we about to 200,000 miles. Then 100,000 miles. The next person beyond that 100,000 miles was my father. Obiadrum Dubakwam na Aroma again. Itu Aroma de. Mbe Yenebelo Amarom na akwa nebe or because na ndị anabatara nka nsị ebe a jewalụ ka ọ nọ na nlaghachi back to the world ka ọ nọ just ka ntabakwa afụfụ a. Then in the morning ndị mụ na ha bi n'ụlọ kunie more especially nwa ya na my mother nọ bịazi ịbịa bụ phone fu ihe mere nụ. Before then my mother apụtago my mom bebe akwa. Nkuni arum niile a na-shake. I rush kwam to hospital. Nọrọkwa ebe ahụ na-enyekwa m treatment n'Ọka. Enyekwa m treatment n'Ọka. My mom and Ebe. He said I got him say isi. Monya again. So give away a game today. Feeling no was already for my mebe. No. My neighbor me a rogolo. Ebu me a wagi hege mechi. Because no chukunwaro. Do not be afraid of he that can kill the body, destroy the body, but be afraid of he that can kill both the soul and the body. Job, Kelly Homer. So I attack myself like Job. Asikom Chineke, gini kamel. Ichori igwom, kedi him the pan. So it's high time I tell the world what I'm going through. So that they should know. They can help me talk to you. God Almighty. And the other way around. It's high time I tell them to help me thank you for keeping me alive. Akwolu analo. Umogbe na adagadi me program no less than 5,000 souls abia. Mande mo mande mada no ebe ahụ. Kedu ihe ga-eme ụwa metụ ụwa? This evil man na-eme ihe a, this evil woman na-eme ihe a, na-ezo ezo. Why would you want to kill me? I'm not part of your members. I've never been involved in such things. Why don't you leave me to live my life? Igbo mi ga-elim. Igbo mi ga-atam. Oi, kpọrọ nwunye m. Kedu nke ị ga-eme karịcha? Somebody said, Chinanyo Obo said nothing will happen to you. Something is happening to me and you say nothing will not happen to me. My blood will always go down to the least. The last time he went down, it was 4%. And I had to drink 4 pints of blood. And you said nothing will happen to me. Talk to God, not me. How can I live by... At a point, Maureen Stone looked at me and said, go and find out what is wrong with you. No, I say. No, I is open. Eh? I is open.
I can't climb staircase. I was concerned. I was worried. Hapụ n'ụlọ m ka m lụọ ọlụ a. I'm only about 60. Onye ọbụla aka ya dị n'ihe a selụ n'aka ya. Mgbe m bidochara ọrụ ọfụ enwe nke a na-akpọ Adaalaeze na-echi m warning na-esendere m test. Eji m details ya na nchọ na mkpọ ndị polisi n'ọnyanwa. But I don't do that. Mana ọ bụ na aka ya dị ya na ndị otu ya sepụnụ na akanụ. I'm not a pastor. I'm not a dibia. I'm only like a voice in the wilderness. The only difference between me and you that na ngwagi oge me. Ihe ọ na nsị gị mee ya na ọ ga-work. Ọ dị m asị. Ndị enigwe na ezimozu steady. I discuss with angels. Ọ bụ that na ọ bụrụ na Chineke chọrọ, maybe by now I would have gone. They returned me back to show me how people live every day. Now today is by the mercy of God. But I hope after this broadcast, then they will get well honored. Ekwete m na after nkata ihe na agwụ n'ụwa niile na-anụ ya na anaghịzi ezu ezo na ndị enigwe ga-ewere ọnọdụ maybe melụ m ebele ụmụaka pekacha akwụkwọ na binsi akwọ ọ bụrụ na nnụ nwaanyị n'oge sa akwụkwọ ka m na-agụ bụ onye kwadota nụọ nwaanyị mazi anụ ka ọ ga-adị. I never know no tithe. They could go me before. I never know no offering. No. Neni who no get me called drunu na manyero no one no na aka. And whenever Barafa, somebody say the guy in Ababa seen him when Torapo. Then the Amosu Jage and Torapo. You wear her. How would I know na amosu GH? How would I know? Here man and anyway, some the henga gonya. A bob on the anyway, some the henga gonya. Ndia name ha, Ndiana and anyway Hanover. Ajụ ife adọrọ mma n'ụwa anụ arụ m ka ị na-ata afụfụ aṅụgo m 16 pints of blood so every month nje ṅụchalụ ọ na-asọ gị cheta na ị nwụrụ ụmụ cheta na ị bụ mmadụ kedu ka nke gị ga-adị Emakaya end how is going to be. Sepa aka onwe n'ofe for aka mmadụ. Achọrọ m iji ohere a wee sị unu soro unu nkene Chineke onye mee ka nta afụfụ a kịta soro unu nkene ya. Yes, in the midst of this afofo that I will not die. So don't kene ya no changes kwazi obi esi na nga no from the midst of this afofo where na more. Ya gazelian. Because onworo ye na alu do alu na alu. Aro na afọ. Bishop WTO na Port Harcourt in 1999 told me, no one work tithe and offering job. That's why many pastors and bishops here but also clergies. No all attack. So I know. But I say
Believe in God and stay away from somebody's wife. You will excel. Onwe nwoke na ebe a na-eku ume n'ụwa niile si na ma akpago nwunye aka nyapụta. I'm ready to give my life. Let me be killed. Ana m eze ụmụ ihe a niile. Because WTO agwachara na m ya. I took it upon myself to be part of the teachings. Bikonu, onwere onye mmejọ na ọgbaghara m, and let me be. Enwere mmụọ mmejọ na ọgbaghara m, but let me be. And nothing on earth will stop me from Olua. Oru omenana and practical Christianity. Practical omenana and practical Christianity. We also pastor because I don't market benanka. About that na Igbo for home of my biabido na butopwa. Man, if you hear that na you have suffered this man enough, let me be. I will not hold anything against you. I will not hold anything against you. Like I said, sorunum kene Chineke na afụfụ anata. Sorunum toya na mma m n'ọkọ ya dị wee kwadoba ya n'afụfụ a. Sorunum yọzia ya. Ọ bụrụ mmasị anya meelụ m ebere ka ndere. Ka my strength laghachikwa back. Ka ndị ka nwoke na-adị. Ka ndobe mkpọ. Ka ngere jiz na mkpọ were aga. Chimekwe n'aka nda n'ihi na abụ m nke gị o. Mgbe okwukwe m na-ada. Chime agbachi na mụ nkịtị o. Mgbe ụzọ mkpọchiri. Onye nwe m mepere m ọnụ ụzọ. Ọrụ ọma ahụ niile lụrụ n'isi m ghara ebi ihe efu. Gị bụ onye na-ebe akwa de. Ebezina m akwa. Just pray for me and praise God for me. Two things. Pray for me and praise God for me. My phone numbers are 080-888-03009. That is also my WhatsApp line. You can send me a mail anywhere you can. Then the other one is 07055-340-561. Another one is 091-66-36-7739. That's my MTN. Another one is 081-888-54165. That's my Etisalat. Ihe niile a mma alapịa one day mgbe dị n'iwe ji chọọ mụ anaba. Or you send the mail on Facebook sharing life issues with Ifeomamebe. Do not forget, here I will tribute life to Ifeomamebe. My WhatsApp line is 080-888-03009. In anything ị chọrọ ịjụ m nụ, kwadobie nọ next week Thursday. Nwere ihe ọzọ anyị ga-arụ nọ gbasara Ifeomamebe tribute to life. Okay? And enweke to any of you in any form or shape because I draw me mother. I draw me about to be mother at all. Mother every month in Obara on point. And I make Kene Morin Stone. I got Dragonama. Ne Kene KC Eze. KC. I got Dragonama. Ne Kene Doctor Ujungwa Rosemary Angaleka. Tochukwu. All the doctor na nọ na nke. Mbịakwa manji ego manjere ego. Omelo m ebere because ihe a oye it just go all the money on earth I have. I don't have shishi ebe anọ. Shishi. So Chukwu maka nsa agbafu a were abịa anọyela unu ma na-alụ ọrụ m. So ọtụtụ okwu adịrọ mma n'ụka mgbede. Ekene m Chineke na ndị ndụ etiti ndị dị ndụ.
nwere ihe ọzọ ma m ga-agwa unu mana ihe nna agabiga ịnụ ya n'onu onye ọzọ mara nke a mkpu record it, share it, share it, share it, share it. And making a governor Professor Charles Soludo sare nwa mgba afọ biko chale ya mmekene gị na nwunye gị mana ana m ayọ gị gbana ya rụọla seaport a dị mkpa gbana ya rụọ ya okay ekene Dr. Lomefo you've been there for me on all this in na-eme na inwe idea na-ekene Imam Moka Commissioner for Public Complaint Commission na-send ego aghara to make sure I'm alive. Now all my fans all over the world ndị na-send ego to make sure I'm alive. Mama Mamata and Absu and Imsu spend a lot of money. Na-ekene my two cousins, Dr. Stanley Ojiako and Engineer Uche Ojiako, who have spent millions to make sure I'm alive. So anywhere you are, God bless you. But biko afụfụ a na-eri m ihe n'alụ, so unu m yọọ Chineke ya mezere m ebele. Ana m ekene my mother, ọgwụgwụ m anya ebezina na Chineke dị ndụ. Na-ekene gị onye na-ege m ntị na-asị tinye m n'ekpere. Ndị n'igwe gọzie unu na-eke n'oye na afọ na nkwọ etu a m kwuru ka ọ dị n'afa ndị enu na ndị ana ise